Ndị obodo Nawfia na kansụl ime obodo Njikọka emerụgowo mmemme ili ji ọfụ nke afọ 2022 n'ụdị pụrụ iche. Dịka ndị niile bụ ndị enwere n'ebe ahụ si wee kwuo, mmemme afọ a bụ nke pụrụ iche n'ihi na ọ bụ nke mbụ na mbụ obodo a likọta ji ọnụ n'ime afọ 40 gara aga. Ọ sịrị na nke a gosi na ha adịgo n'otu ma na-aga n'iru. Emmanuel Okonkwo na ebe a weta ozi a ka anyị sonyere ya. Mmemme ịwa ji bụ nke mbụ a na-emerube na ya bụ obodo kamgbe afọ 14 gara aga, bụ nnọọ nke si na ọnụkụ niile nwere na ya bụ obodo Nawfia wee dọta ndị mmadụ ka ọ na-agwa ndị ọ na-achị okwu. Eze ọdịnala nke Nawfia bụ Igwe Daniel Obele nọrọ oge ọ na-arụtụ aka na onweghị obodo na-aga n'iru ma ọ bụ na-enwe mmepe ma ọ bụ na ha enweghị udo. Kpọkwee ndị ọ na-achị ka ha bụ ndị ga-amaka udo, wezụga onwe ha n'ihe ndọrọndọrọ ma ọ bụ tigbuo zọgbuo, nke ọ kọwara na ọ gaghị eweta ihe dị mma ọbụla wee nye ya bụ obodo. Igwe Obele kene Chineke maka ngozi dị iche iche ọ na-agozi obodo Nawfia ma gosipụta obiọma ọ nwere na ya bụ obodo bụzi nnọọ nke chịkọbara onwe ha ọnụ. Ọ ga-enwechara tigbuo zọgbuo n'obodo ahụ n'afọ 40 gara aga ma kpee ekpere ka Chineke were udo na agamniru chọọ obodo ya mma. Onye ji ọkwa Chief Protocol Officer nakwazi Deputy Chief of Staff nye Gọvanọ Chukwuma Soludo bụ Maazị Chinedu Nwoye, onye sikwazi obodo Nawfia, gosipụtara obi aṅụrị ọ nwere na ndị Nawfia na-erizi oriri ịwa ji dịka obodo ndị ọzọ n'ala Igbo, ebe ọ rụtụrụ aka mkpa ọ dị na ya bụ obodo Nawfia na obodo dị iche iche dị na steeti a ga-amaka udo nakwazi ịhụnanya iji wee weta mmepe tọrọ atọ n'obodo a bụ Anambra steeti. N'okwu nke ha, onye ji ọkwa President General nke ya bụ obodo Nawfia bụ Maazị Daniel Okoye nakwazi onye ode akwụkwọ nke kabinet Igwe Obele bụ Chief Uchenna Aghamba kwupụtara na ya bụ ihe mmemme bụ nke jikọta ha ọnụ ma mee ka ha nwee obi nwanne ọzọ ma kenee Chineke na udo o wechighata n'obodo Nawfia. Dịka onye ji ọkwa Transition Committee Chairman nke Njikọka bụ Maazị Clement Agụiyi si wee kọwaa, ndị Igbo kwesịrị ijidesi omenala ha dị mma ike, ebe ọ kọrọ na omenala bụ ejirimara ndị. Site na Nawfia nke dị n'okpuru kansụl Njikọka, abụ m Emmanuel Okonkwo.